dị n'ime ya. Baptism. Soaked with. Baptizo. Filled with. Ịma ka eji chịla akwa wụnye n'ime mmiri. Every part of that garment is filled, soaked with the elements for which one was baptized in. Nehemiah, for example. I'm going to baptize this new handkerchief now. Dry. Under baptismal context. Soaked. Is now soaked. How I wish you will follow every part of it. Listen. Somebody can be baptized in an occult way. It is not only the Christians who do baptism. In the occult world, they baptize their candidates too. Baptism is a sacrament of initiation. One is initiated into something. Genebo baptism. Baptism is sacrament. Nke na ụchapụ anyị nje kele ụwa. Mind otu Kristi. Na ụmụ nke Chukwu. Otu. So ị nọ n'otu. So ị nọ n'otu. Ndị nọ n'otu. Ndị otu. So ị nọ n'otu. Mana otu gị bụ otu nzukọ. Nzukọ Kristi. Amen. Ọ na-awụchapụ nje kere ụwa. Jizọs ọ bụ nje kere ụwa. Jizọs ọ bụ nje kere ụwa. Yes or no? Alio didn't. Some are saying yes, some are saying no. Etino again I know here. Happy over the freedom you going here sorry. Jesus. Abon na give me a baptism. Maka baptism na watch upon John ekelo. So when we make Jesus baptism, Jesus or no bronze ekelo. I want to provoke your minds. This is a serious theological question. Jesus obunje kelowa. Jesus obunje kelowa. Amen. These are thought-provoking questions. Jesus had no original sin.
Amen. He was baptized to fulfill all righteousness. Amen. Amen. Ịmara ka n'airport onye gafere echekie ya maka ndị mmadụ nwere ike ọ bụ na a na-ebu cocaine. Onye gafete echekie ma ọ bụ cocaine. It may not be the best analogy, but let me use a light clear one. Pope wee gafete n'airport. Onye ọbụla mana Pope ama mbenata cocaine. Mana ọ bụgoro iwu ndị ọcha na a ga-emenata ihe n'ahụ ya otu a asị agafere. Mana mgbe onye agaba idu drug baron ịhụrụ anya na-eme zamzam ndị ọcha esotesu ya. Ọ bụrụ the same type of checking ha mere ebe onye ahụ nọ ka a na-eme ebe Pope nọ. Nke Pope bụ to fulfill all righteousness. Amen. Ihe m na-achọ ịgwa gị bụ Jesus eburo njọ ọbụla. He has no original sin. Baptism washes away original sin. But that is not only what baptism does. Baptism makes us children of God. Ụmụ nke Chukwu. Jesus is already a child of God. Amen. Makes one a member of the Christian or Catholic fold, a Christian fold. But Jesus is the Christ. So we are initiated into Christ. So ipso facto, imperatively, Jesus has no need for baptism. So logically, one can ask, why then was Jesus baptized? Was it necessary for Jesus to be baptized? Yes, but why? If he was not baptized, what will happen to him? Because so you want to tell me that if Jesus was not baptized, he will not go to heaven? Oshimiri kabu odogwu aganaga ọ ya wu igwe ya wu ụwa o mere baptism o meho baptism onye n'igwe ka ọ ya kekere n'igwe dem ka ekwe n'ihe eji mewe baptism ka n'ihe ejikwe mburu nwoke mmadụ wee n'ime mmiri ma ọ bụ na ọ dịghị mkpa na a ga-eme baptism, and baptism by immersion for that reason. Nke abụrụzi nke a na-akwọrọ mmiri atụnye abaptizie gị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ a na-atụ ụjọ ka mmiri ghara imetụ ụmụaka. We are gradually cheapening the power of the sacrament. The symbolism of what we do is gradually waning, losing the efficacy. The efficacy. Ịkwasị nwata mmiri ike ọ dị ka imere nwata ihe na-abụrụ ya tasa nke obere. Mama ga-eji aka gwa fada tachakwa obere mmiri in the name of modernism. When Jesus, a whole Jesus, gaba na mmiri ịtụwa ya. Kedizi maka mana gị. Kedu ụdị baptism emere anyị eme? It's true that water is water, whether sprinkled or immersed. Water is water. Mana ihe anyị na-achọ ikwu taa bụ Jesu baptism nke o mere ka ekwe n'isi baptism a. Ọ na-awụchapụ njọ, o nwere njọ, mama ya eburo njọ, ebuzo do afọ mama ya asọ tupu okike ụwa. That the womb was immaculate. Not just because she was a virgin. Mary was not the only virgin in her time. Even in their own time, every woman before you marry, you must be a virgin.
anaghị ekpe n'ekpere osoghị na iwu sef, not a must. Maka na mgbasa ị ga-anụ di, ikwu na ibe gị niile ga-anọ n'akụkụ n'ụlọ gbaa gị na di gị okirikiri. Achịta ọmacha afọ ọcha na-ata ka afe ndị sista, wụsa na bed, papa mama ikwu na ibe niile anọrọ n'akụkụ ụlọ na-eche unu na-abụ. Unu na-aba anaba na bed n'oge nke meri ha. So anaghị ekwu okwu nwaanyị ịbụ virgin, ọ bataghị na iwu. Ha na-abụ nọcha kunite. A na-eme omenala ịchịpụ akwa di na nwunye dinere n'izu. Abịachiri akwa ahụ nne na nna chịpụtara ya ha, afụ ka ọbara juru na ya. So nweghọdị ihe mere ka esi na ịbụ ha virgin, anaghị akọ ya n'akụkọ, so na iwu a na-edo ịma na otherwise afọ na ọbara apụtara, evulu okwute sugbuo ebe ahụ. O nwere ndị ọrụ ha bụ isugbu ndị dị otu a. So n'omenala ndị Juu anaghị anụ ihe dị otu ahụ, otherwise adụpụ gị n'akụkụ ụlọ were okwute sugbuo gị, gụpụ gị. So Mary was not the only virgin that time. But one can be a virgin but not pure. One can be a virgin but not holy. So Mary was a virgin and immaculate, undefiled, pure, holy, sanctified, consecrated. Otegori tupu amụọrị mama ya, enigwe ebidogodo afọ mama ya nsọ, afọ Joakim na Ann akwadogo ha maka ịmụta onye a. Onwero alakụrụ njọ akpọrọ afa nọ n'agbụrụ a iji kwado odogwu a ga-amụpụta. Sorry, I'm going deeper into the explanation of baptism and the conception and purity of Jesus. The emphasis is on the baptism of favor. When I want you, na Jesu enwero need as of himself to be baptized, but to fulfill all righteousness, because of the type of ministry he came to perform, because of the type of people he wants to minister to, Jesus ought to be baptized. And above all, by representation. Jesus became man. Amen. Divinity was humanized so that humanity will be divinized. By the fact of Jesus' baptism, he was dragging the whole humanity into River Jordan. Are you following me? This is my own eisegetical interpretation of this. Jesus was carrying the whole humanity. The whole humanity into the pool of Jordan. Ndo duba baptism bo ma mwa maginwa ma papa m ha ndị nna ochie arụ a o ketere na arụ Adam ka o duba na Jordan ka aga nwụọ mmiri. And it's a special baptism. One can then ask philosophically or theologically, if he was then baptized for humanity, is there any need again for us to be baptized? Yes. Ama m ihe dị unu mkpa bụ na si kpewe ekpere. Ihe ndị a niile bụ ọpụta ajụ a ka a ga na-ajụ mmadụ jugide ya ọpụta ome theology nwee degree. Ihe m na-ajụ ebe a. Ajụ ya. Theological questions. Jesus baptism. Amen. Jesu wee banye n'osimiri ime baptism. Onye odu mmadụ ebe ahụ, o were afa dị iche iche o ji banye n'ime mmiri a. Ofu n'ime ha bụ Camillus. A sị gị na ofu n'ime ha bụ Camillus. Kedu afọ ọzọ? Anthony. Kedu afọ ọzọ odu? David.
Joseph, Kajetan, Evangeline, Eunice, Lorita, John, Matthew, Pascal, yeah, Mavis. What's your own name? Iso na ndị oji afọ ha ba n'orimiri Jordan. Tupu amụọ gị ịma na ịzọ n'ụkwụ n'orimiri Jordan n'ime Jizọs. Amen. Ekpere anyị bịara ikpe taa bụ n'isi ndị niile eji afọ ha ba n'orimiri Jordan. Jesu bara na mmiri agba akwụkwọ ka eme ya baptizim maka mụnwa na gịnwa. Amen. Amen. Onye a na-eji sacha bụ mụnwa na gịnwa. Agbụrụ gị na agbụrụ m, obodo gị na obodo m, akara aka gị na akara aka m. Your destiny and my destiny ought to be baptized. Your future and my future. Your vocation and my vocation. Your profession and my profession. Your significance and my symbolism. Everything about my beingness. Everything about my substance quarterly. All of them are to be baptized in Jordan. Immediately after the death of Moses, the Israelites gathered around Joshua. They asked Joshua, the man of God, now Moses, our leader, is no more. Who will lead us? Whatever you tell us to do, we shall do. But lead us. Bia Dubai. Moses do hagafe orimiru here, Red Sea. Amen. Okay, hana hagafe no orimiru here. There was a special type of baptism they passed through. Ugba hana aga nekwo orimiri Jordan ka ono chiloza. Onye ga-edu anyị gafe orimiri Jordan. Because our Christian lives have to do with water. The history of salvation has a lot to do with water. Aqua. Amen. Joshua wee kpeche ekpere nata ikikere n'aka Chineke. Onye nwanyị wee gwa ka o doo ụmụ Israel asọ. They were all sanctified. They were all consecrated. Ndị a na-ebere ugwu ebe ha ugwu. Ndị mere mmehie agbaghara ha mmehie doo ha asọ. Onye ọbụla kwadoro maka ngafe orimiri. Ewee lute n'akụkụ orimiri Jordan. Ebe a nọ mee Jizọs mmiri Chukwu. Ewee sị na ndị ụkọchukwu ga-eburu Ark of the Covenant. Ha ga-eyi uwe mwụda uwe ọcha wee buru Ark were banye n'ime orimiri. Kekwe ka ha ga-eje gafe n'osimiri bute nnukwu Ark. A journey of faith. Amen. 1 John 5:4 we read today says, the victory we have over the world is our faith. Mmeri anyị were n'ebe ụwa na ọ bụ gịnị? Okwukwe. Ndị a wee buru Ark, ndị ụkọchukwu wee kwụọ n'ọbara wee buru Ark of the Covenant wee na-aga na Jordan osimiri. Oge ha ndị a bụ Ark bụ ụzọ buru ọja buru abụ na-agakwa orimiri Jordan. Ka ekwe ka a ga-esi gafee nnukwu orimiri a, ngwa ngwa ha na-azọ ụkwụ, ndị bụ Ark na-azọ ụkwụ n'orimiri a, orimiri ghọọ okwute kwụrụ attention. Ụmụ Israel wee si na Chineke Moses sokwa Joshua. Joshua duba anyị. Anyị chọrọ onye ndu, anyị chọrọ ndị ndu. Ga-adị ka Moses, ga-adị ka Joshua. Ndị ga-agwa anyị ka a ga-esi wee mee ihe na-ekwere omume, okwe omume. Ebe anaghị aga ya. Orimiri aghọọ okwute. It can still happen in our time. And they passed through Jordan. This is the Jordan where Jesus went to be baptized. Whereby any mmiri a ewe mecha baptism. Jesu wee sị na mmiri wee pụta. Amen. Because the baptism compelled him to be filled with water. Arụ ya niile isi ya akwa ya mmiri. O wee sị na mmiri wee pụta. I have a message to convey about Jesus coming out of the water. Amen. Are you ready to come out of the water? Many people remain in the water even after their baptism. Your place of baptism is not the place of your ministry.
Your place of baptism may not be the place of your destiny. Your place of baptism may not be the place of your action, of your vision, of your blessing. This is a starting point. What we call terminus ad quo. Doesn't spell your terminus ad quem. Emeche ya baptism na mmiri ahụ, o si na mmiri wee megene. Wee pụta. That is stage 1. N'akụkụ mmiri ka ọ nọzi, Mark wee sio, o wee banye n'ekpere. Metụ nwanne gị aka sị banye n'ekpere. Emechego gị baptism banyezie n'ekpere. Ike ekpere dịkwa gị. Metụ mmadụ 20 aka na-agwa ike ekpere dịkwa gị, banye n'ekpere. Sị banye n'ekpere. Banye n'ekpere. After the baptism, what next? Prayer. Banye n'ekpere. What follows? Prayer. Nna banye n'ekpere. Banye n'ekpere. Asị gị banye n'ekpere. Sister banye n'ekpere. Brother banye n'ekpere. Kunie ya mmadụ ọrụ ekpere sị banye n'ekpere. Banye n'ekpere. Asị gị banyezie n'ekpere. Banye n'ekpere. Asị gị banye n'ekpere. Banye n'ekpere. Banyezie n'ekpere. Are you ready to pray? Gị banye n'ekpere. Banye n'ekpere. N'aha Jizọs. Nye m aka ekpere gị. Ndị kwere na ha ga-abanye n'ekpere, aka ekpere gị. There is no situation the force of prayer cannot change. The world is now hungry and thirsty. The hunger and the thirst are a resultant effect of the yearning for men and women of prayers. Where are the prayers? Almost all of us here are baptized, but all of us are not engaged in prayers. Whether infant baptism or adult baptism, if Jesus was baptized, everybody should be baptized. I don't care the church you attend. What Jesus did, I can do, and I should participate. Amen. Ekpere ka a na-ayọzi ndị ga-aba n'ọlụ ekpere. Enwere ọnọdụ ịnọ na ya ugbu a, ike ekpere ama ntụgharịwo. Onye ekpere bụ dike. Onye ekpere bụ onye eze. Onye ekpere bụ onye na-achị. Amaghị otu ọnọdụ dịrị ya ugbu a, o mesie onye ekpere bụ onye mmeri. Onye ekpere ihere anaghị eme ya n'ọgbọ. Saa gọzie m aka ekpere gị. Jesus came out of the water and was engaged on a hot prayer. Aka ekpere ya dị n'ikuku. Ebube si n'aka ya na-apụ. People were there. He was not ashamed of the people around. Some of us will say, let people go in the private, in the night, with them pray, and by night you will sleep off. Jesus never procrastinated. Jesus never wasted time. My friend Triasi will say, he ate the frog. Jesus ate the frog, killing everything about procrastination. Ihe ga-eme tata isi ka olu echi. Ihe ga-eme n'ụtụtụ isi n'abalị. Fasting ị ga-eme kịta isi no nwanne echi ka imezie ya. Mgbe ahụ ka gịnị ga-eme? Ọ na-elu nwanne echi ahụ ekwensu asị gị next week. Ọ na-elu next week ọ sị hapụzi ya na February. Now is the best time to pray. I say now. Because you are ministering on the power of favor. Baptism of favor. Somebody must be soaked. Soaked. Externally and internally. Extrinsically and intrinsically. Soaked. Arugini neju. With whatever element you are baptized with. If in the occult you are baptized, you will be initiated into their practices. You will be initiated into their type of negative black powers. You will be initiated into their fortune telling exercises.
into their Ouija board me romantic displays. You will be initiated into their algorithm and whatever type of satanic display they perform. If you are initiated into the occult, if you are not careful, they will blend you with the spirit of your old grandfather and call it reincarnation. Onye wụla anwụ na amara ihe gburu ya na ka na chesi wee dị edubegị na ya asị na ya yọrọ ụwa gị imebezi ya ka ihe so ya eso gị. Baptizim anyị bịara ime bụ emume ọhụrụ eji asacha mmadụ. Emume nwụcha taa eluigwe bịara ịnwụcha mmadụ. And onye Chineke wụchara awụcha na ya. Is your baptism. If you are involved in your cult and you are to be baptized, they will baptize you with their own elements. You will be soaked with their various elements. If you are involved in witchcraft cult, you automatically be made a witch or a wizard. You will be taught how to fly and how to move, how to perform astral projection, how to go out and come in and suck blood. You will be taught that. Your mouth will be sharpened to be sucking blood. You can be given new fingers you'll be putting on when you begin to attack people. You'll be taught how to turn into a lizard and into wall geckos. You can be taught how to turn into a vulture, but woe betide you if you turn into anything and attack a man of God under anointing. You remain that vulture for life. Or a wall gecko, agono. You are agono be tamanchuku. Blood of Jesus in Kitokuru. You are agono. Bagariwazi as agono. Na ya de doro knows. Mana ebe nwa chukwu ano ibala agono na ari na wall. Holy Ghost fire. This is our baptism. Full initiation. Christian initiation. If you are not yet initiated, get ready to be initiated. No, it's not a cult. It's a family. This is a community. What Yerere calls Ojamanism. This is our koinonia, where we share the ecclesia. Otunzuko, Obako Muchuku, Otunde Nigwe, Biali Genowa. Can a memory do better guinea? Stena Miriana Okwasagi. Oye na Okwasagi Miria Weku na baptize ege na Hanna na nwa na monso. Baptism aga jide enjoy kele ụwa wụchapụ. Onwe ya ọbụna n'ebe a ka na-akọ akụkọ ihe ndị agbụrụ ya na-eme ya. Ihe papa gị metere. We are renewing your baptismal power. Not only your baptismal promises. Your baptismal power. What we are doing today is the renewal of what the church has done in you. The mother church has celebrated you and you have become a celebrity. And today, the church wants to know whether you are still who the church made you to be the day you were baptized. And immediately after your baptism with water, remember before then, you were anointed with the oil of catechumen. That oil is the oil of exorcism. When you are anointed with the oil of exorcism in the heart, oh, the man at the tenobi, mana bo manage a chuajomo. Ajomo bona osina aboro. Eba sokwari asi na nwatakịrị ahụ idu ebe na baptism. Etere ene mmanụ ahụ n'obi, bekwesị ekpere ahụ ajọma ha wara ọsọ. Mmanụ ahụ were isi ọ na-esi mmanụ catechumen. Ọ mmanụ a ka etere n'obi gị a, obi mmadụ ga-abụzi obi dị ọcha. Etere mmanụ a n'obi gị a, obi a ga-abụzi obi na-eche ezigbo echiche. Obi ịhụnanya, obi amara. Edoro ya nsọ maka ebe obibi nke mmụọ nsọ. O mechezie anwụzia gị mmiri. O weziri mmanụ ọzọ a na-ete n'isi, mmanụ chrism, oil of chrism. Ọ bụ mmanụ a ka eji echi ndị fada. Echiche mmadụ fada ete ya mmanụ a n'aka. Ọ ga-abụ ihe ọbụla ọ gọziri, Chineke agọzie ya. Ihe ọ kachiri obi tụọ aka si na ihe ama ndị, Chineke abụọ ya ahụ ọnụ. Ọ mmanụ a ka a na-ete ụmụaka n'opu n'isi. Ofu mmanụ eji te fada n'aka ka a na-ete nwatakịrị a n'isi. But different words. The form are different, but the matter is the same. So this is our sacramental theology. Mmanụ a ka etere n'isi gị.
Mmanụ a bụ mmanụ eji eme mmadụ ụkọchukwu, onye nchụaja. Ọ ga-abụ ụkọchukwu mesie ugbu a sị, rịọba na unu ụmụnne na ụmụnna ka aja mụ na unu na-achụ. Pray, brethren, that the sacrifice, amen, our sacrifice shall be acceptable to the Lord Almighty. Our sacrifice, not my sacrifice, not the priest sacrifice. All of us become priests. First Peter calls it agbụrụ ahọta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke gbatara onwe ya. Amen. Ndị nchụaja nọ na ọkwa eze. Ka ị na-efere Chukwu aka, gwa nwanne gị na abụ m onye nchụaja nọ n'ọkwa eze. Abụ m onye nchụaja, anọ m n'ọkwa eze. Abụ m onye nchụaja, anọ m n'ọkwa eze. Abụ m onye nchụaja, nọrọ n'ọkwa eze. Anọrọ m n'ọkwa ụbịam. Anọrọ m n'ọkwa ụbịam. Anọ m n'ọkwa eze. Maka na abụ m onye eze. Chineke m mere m eze. How did he make you a king? Mmanụ ahụ etere gị na-eme gị onye nchụaja. Ihe ịtọ ka ọ na-alụ. Nke ịbụ onye amụma. Nke ịtọzi onye eze. So onye ọbụla etere mmanụ a bụ onye nchụaja, bụrụ onye amụma, bụrụ onye eze. Ọ bụgodị na ikwere na ịbụ onye nchụaja, kwere na ịbụ onye amụma, ikwere na ịbụ onye amụma, kwezi na ịbụ onye eze. Kedu nke ịbụ? Ndị nchụaja shout hallelujah. Ndị amụma shout hallelujah. And let the king say and make a joyful noise to the Lord. Kings, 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 prince and princesses. Amen. Mmanụ a ka etere gị, you are anointed with this oil. Emume ya na baptism so. O ike mgbasa emere gị baptism etere gị mmanụ a. Ị jụọ mama gị ọfụma. Ị jụọ papa gị ọfụma. Onye amụta gị na mmiri Chukwu. Ị jụọ ya metere gị mmanụ. Ọ bụ na etere gị mmanụ a, ime ka m mara. Ị naghị eme ka onye etere mmanụ. Onye a gị na nọgwa ya sị otu nsi ahụ gị. Ọ fọchara. Ị naghị eme ka onye tere mmanụ. That oil is the oil of joy. In Psalm 45, the Bible says, in verse 7 following, and because of his righteousness, he was anointed with the oil of joy. Oil of joy, oil of Leticia, oil of gladness. Mmanụ nke ọṅụ, ọ bụ mmanụ etere Jizọs. Ọ bụrụ ete gị mmanụ a, ị na-eru uju. Ị gbarụcha iru. There are people here who can never smile, who will never be happy, who will never be joyful. Then watch whether there is the oil of anointing upon that person. The priest may have made a mistake when he was anointing you. Amen. Ọ bụrụ na mmanụ ya gwụnarụrụ ya, ọjọọ sụ onye karizm na-agafe narị ya olive oil ha ji ekpere ndị mmadụ ekpere were tee gị. Kedu ụdị mmanụ etere gị mbọsị baptizim gị? Ọ bụrụ any type of oil. No. Amen. Amen. Na Christmas, a na-emekwesị emume. Bishop blesses this oil once in a year. Ndị ụkọchukwu niile na-agbara nke ha nawa na be ha. Nke a na-ete ndị ọya, oil of infumerorum. Ụdị nke a na-abụ eteche ndị mmadụ na-asị na miracle na-eme. Nke a m na-eji na moto m always. Last time abịa m n'Old Park. Abasachara ụka hia m sị amagodo ndị a nọ n'Old Park kwa n'ọmụmụ.
Not park a motor. That day, I started praying. For I had the sick. What do you want the Magan on? I have by that time, if you are not. I started anointing them, praying for favor upon them, because this is the oil of favor. Oh mano, Jason Natara. Come on, Akukumiri, Miri, Emechene baptism. Many of us find it difficult to move forward. In on a class 1, Eba Kitolo Kembe, can't make it to secondary school. In Baron, we're going to make about university. Ebena Ijinisi Gitabo. Any stage you should be in, you should move into that stage. No more delay. Immediately after the baptism, Jesus came out of the water. Come out of the water now. Amen. The water has played her own role. Come out of the water. What are you still doing there? Come out and begin your job. Some children who are in the womb refuse to come out. After 9 months, a child will refuse to come out. What are you doing there? It is time for you to come out. I say, come out. Amen. Never negate boy and I can say, come out. Come out of your cocoon. Come out of your childish experiences. You can't remain a child forever. Do not be afraid to be an adult. Come out and be mature. Amen. Amen. Some of us here, we are initiated into a particular house. Somebody welcomed you into his or her house. When you arrived in the city for the first time, and you were made a tenant, or you were tenants, you remain in that room. You have gotten a wife. You have children now. In one room with the children and your wife. It's time for you. And Jesus came out of the water to come out of that room. Come out. The Bible says, forget your people and your father's house, and the king will desire your beauty. It's time to come out. Are you ready to come out? How many are ready to come out? Are you ready to come out? How many are ready to come out? Amen and amen. Amen and amen. Amen and amen. Now watch you go here now. Jesus came out of the water as he was praying. As he was praying, heaven responded to the prayers. There was a vibration in heaven because somebody was on earth praying. Anytime you pray, something happens in heaven. Whether you see it or not. There is a satellite dish in heaven that is controlled by your prayers on earth. The remote is in your hand. So anytime you don't make use of the remote, the satellite dish will not perform. Anybody you check equal okay we me. Jesus will begide benko bere. Him one asu tongues ma Aramaic. Amara mun ko si barararara anywhere doka. Anywhere doka. Olugombe anywhere madaga doka. This is your year of favor. Your heaven must tear apart. Your heaven cannot close again. Oye enigwe kpochi. Enigwe ge kpochi. Makanike ekpere agwụna gị. Na-agbasa ụka taa, isi nọ n'ụka apụọ, banye n'ekpere. Banye n'ekpere. Mmụọ Chineke sị gị banye desert. Don't even tell anybody. Prepare and go. Kama ịlụzie ebe ahụ, ịkpọ ndị gị na ha bi na yard sị ha na were ebe ije were na ị ga ha abata mgbe dị otu a. Amen. Maka na ọnwụ kpara gị aka ndị yard niile ama nzọpụtakwa gị. Ha yes aba akwa mgbe a ga-ebe. Ndị ezigbo mmadụ ekwu okwu ọma n'isi gị.
Ndi iche na gị na ha dị na amasị. Yeah. Why don't man with the self? Abraham Mbaka na ebi ezigbo ndụ kwe n'odidi. Amen. So you have nobody to give you permission to worship God. You have to be radical over such. Jesus came out of the water. He didn't ask John to join him. He didn't ask the disciples to join him. He alone embarked on that prayer. The prayer that turned his destiny on earth into what and why he came for. The prayer that made his destiny symbolic and significant. The prayer that turned the whole humanity upside down. The prayer that unenveloped heaven. What was that prayer? Prayer of favor. That was the day Jesus was matriculated. The day of his matriculation. That was actually his wedding day. That day, Mbasi matriculation, Mbasi wedding, Mbasi ordination. That was his ordination day. Jesus went around the Omara mama mia obiara wedding, obiara ordination, papia obiara ordination. Imam Mbasi wedding again, mama ga obiara, papa ga obiara. Okay, God. Kekobi ga. Yeah, sister, Mbasi profession again. Mama gina papa ga abịara. Ịkpọ ha na phone. Ha sị na nke ha gbasara gị pịa phone. Ihe niile a na-ekwu mbọsị ahụ ọ bụrụ dị ka a na-ekwu. You cannot dance, you will not sing. You be filled with sorrow. Mbọsị a bụ mbọsị ordination Jesus. O wee pụta n'akụkụ mmiri wee sekpụrụ ana. Were ekpere bekuwe ndị ya na ya na-alụ ọrụ na mbara igwe. Bekuo Chukwu nna, bekuo mmụọ nsọ. N'ihe mere. Yeah, baptism. I'm now initiated into this healing ministry. It's the sacrament of initiation, baptism. I am now baptized into prosperity. I am now baptized into suffering. I'm going to die for my people. I am now baptized into life. Even though the thief has come to kill and destroy my people, I'm now baptized into life for them. So that they shall have life and have it more abundantly. Baptism amene bụ ka m nara ọnwụ bịara ha. Ana m eji nara ọnwụ bịara ụmụ m ka m nwuchitere ha ọnwụ ka ha wee dị ndụ. Abago m na mmiri pụta je nara oji ọnwụ ike o ji akpa ike. Ihe niile nọkwa na mmiri na-akpa ike agbadago m nara ike ya. Abago m na mmiri a wee pụta ihe niile ụmụ m ga-eme ejego m mere ha ya. Amen. Na Miriam Mbara is a baptism of joy. It's a baptism of favor. It's a baptism of miracles. It's a baptism of healing. It's a baptism of signs and wonders. It's a baptism of salvation. Now I'm coming out from this baptism of life. Emumendo kamje mere ha. Obewezi ekpere Chineke nuse n'igwe ba osiara. Ihe mere ma mmetekwara ya. Enigwe wee ruo baka egbe igwe. Enigwe doka. Anekiri mbara igwe enigwe doka. Nduru. Dove. We see na mbara igwe, the dove came down from heaven. Nduru ebere n'enu osisi, obere n'enu mmiri. Ka obere n'isi ya okwu. The speaking dove. This is my beloved son. This is my beloved son, in whom I am well pleased, in whom my delight is with. Mark reported that in Markan account, Mark said, that says, in whom I am well pleased. He had the amazing man. In Matthew account, in Matthew chapter 1, John first said, I baptize you with water, but there is one mightier than me, who is coming. I cannot untie his sandal. He will baptize you with the Holy Ghost and
fire. A na-ekwu na John ji mmiri mee baptizim. Jesus jizi ma mmiri ọbụladị ma ọkụ na mmụọ nsọ eme nke ya. Mana ọma njini mmụọ nsọ mee ma mmụọ nsọ abịara n'ime ya. A ka na-ekwu ya mmụọ nsọ wee land ya. Look an account. Luke said, in whom I delight. John, in John chapter 1, said in verse 32, that he who sent me told me, whomever you see the Spirit perch upon and dwelleth within is he. Onye ọbụla ị hụrụ mmụọ nsọ bere n'isi ma guzoro n'ime ya, onye bụ onye ahụ na-eje bịanụ. John wee sị, ahụrụ m ya wee mara, witnessing. John nọ na-ekiri enigwe meghe, nduru ahụ wee gbadata, enigwe meghere. Agbara anyị na enigwe ahụ mechiziri, enigwe meghe. And Jesus was filled with the Holy Spirit. That Holy Spirit now coming upon Jesus, the Holy Ghost has the oil. He has that oil of chrism, oil of priesthood, oil of kingship, and the prophetic oil. And above all, the oil of divinity. Mmanụ mmụọ eji alụ ọlụ mmụọ. Mmụọ nsọ wụkwasa mmanụ a n'ahụ Jizọs niile. And Jesus was joyful. Inezi iru ya anya ọ na-achị. His face was radiant. He was not abashed. Iru Jesus na-agilita. Jesus was happy. Jesus was happy. After his baptism, joy. Because he received the oil of joy. And that oil of joy is the oil of favor in the child of God. Amara m ihe kpata mbọsị emeche baptizim nke gị luo kịta iru gbarụchara gị. Iwe aghụrị 2 minutes ịgbarụọ iru 1 hour. Ichi ọchị n'ụtụtụ si m itizie gị n'afternoon. Ọ bụrụ na ihe ụwa bịa karịzịa ebube n'igwe nọ n'ime mụ na gị. Mana Jesu mechere baptizim, mmụọ nsọ bịa bere n'ime ya. A sị gị na o bere n'isi Jizọs. Bere guzoro n'ime ya. O bere n'isi ya febukwa. Mba, o bere n'isi ya guzoro n'ime ya. Amara mma nke gị abụ o bete ofepu. O were ndị dịka m na-akọ ihe bere n'isi ha bụrụ the dove. Ihe bere n'isi ha bụ pigeon. O were ndị ọ bụ ọbagwo bere n'isi ha. O were ndị ugonọma bere n'isi ha. O were ndị ọ bụ egbe bere n'isi ha. Egbe bere, ugo bere. O were ndị ihe bere n'isi ha bụ udene. Mana nnụnụ bere n'isi gị. Kedu afa nnụnụ bere n'isi gị? O were ndị ikwu bere n'isi ha. Holy Ghost fire. Ọ bụ na ikwu bere n'isi gị guzoro n'ime gị. Maybe mbọsị amụrụ gị emere gị ezigbo baptizim n'ụka. Ekuru gaa na nke ndị alụsị. You were initiated into the idol of your community. Ịbụ nwa nwoke achọtara nwa nwoke aka wee mụzie gị. Kuru gị wee gaa na iwolo je tọrọ gị alụsị a. Kuru gaa na agba ogwu che gị na agba ogwu. Buru gị wee gaa na amagunze tụghara gị alụsị. And you were baptized inside that idol. Then the spirit of that idol now possessed you. O were ndị ọ bụ nwaanyị asị ka eme emume a na-eme na amụrụ nwa nwaanyị. Mama nnukwu wee bịa ọmụgọ. Mama mụrụ papa gị wee bịa asị kunete nwa ka eme ka a na-achị eme. Na-ama na-ejezi ụka na ihe na-ebuzi agba ọhụrụ. O jiri aka eje n'iru alụsị mechie mme niile a na-eme bakwute gị na rum ebe ị nọ. Fee gị ma akwa ọkụkọ na ihe niile ahụ o mekọtachara na akwa udene. Mebi ọ bụrụ ndị agba ogwu na-asọpụrụ udene. Ọ bụla akwa udene ori agba ogwu. Gacha na alụsị a na-agba ogwu wetazie akwa udene bịazie na-anatara n'ọnwa a na-agba ogwu emeghị initiate into that idol. Enwezie syncretism, a syncretistic balism in your life purposes, in your life dreams, in your life visions, in your life patterns, in your life destiny. Alụsị nọ na ya, nke ụka nọ na ya, kedu nke na-achị gị? Udene nọ n'elu, nduru bịa ọpụọ, kedu nke na-achị gị achị?
Holy Ghost. Wabido gị na aka n'isi. The dove came upon Jesus from heaven. What came upon you came from where? From where? Who sent it? God the Father sent the dove to witness the ordination of Jesus. God the Father was there, the Holy Ghost was there to confirm that Jesus is the delight, my beloved. Are you the delight of God? Who came to represent heaven or hell? Onye nọchiri anya gị mbọsị o mere. Ekwensu oziburu ndị otu ka ha je mara na amụtara ha nwa ha ga-eji wee kpaa ike mbọsị ọgwụgwụ oge dịka Judas. Ndị eji kpaa ike mbọsị ọgwụgwụ oge dịka Herod. E were ndị dịcha otu ahụ. Nebukadneza hacha a na-eke ha eke ha bịa ụwa ọnịna n'iyi Jezebel ndị ga-egbu onye amụma. O were ndị na-abịa ụdị ụwa ha bidogodo na mbido ka ha na-eme ọfụma. Ha nwere ike na-anọ n'iru oche n'ụlọ nka. Ha nwere ike so na CWO. They can join any organization in the church. Also ha banye ma na night. Don't worry. The end determines a lot of things. By their fruits we shall know them. Also ha banye na priestly life. Also ha banye convent chere ha sister. Enwere ihe a na-aba aba na ha aba. Oge a nọ na seminary na Seat of Wisdom Major Seminary. A report came that some of our seminarians are in the Amok Rosicrucian Society. Na ndị Amok just kpotu mikorobịa kpọọ na seminary. Ndị ga-echiri ha fada ọ ga-abụ ha banye ha na-ewetara ha Holy Communion. Ọgụdị na ordination nke ha adịghị valid na ha banye na be ndị fada chiri ọfụma ha ewetara ha Holy Communion. Ha ga-eji na-eme black mass na emume ndị ọzọ. Yogide ndị fada ya anyị ekpere si pepụta ndị dị otu a. Then I was the leader of the charismatics in the seminary then. I declared fasting among our members. I nọ na fasting ahụ one day pastor ha wee bịa kama a ga-enye ya onye a na-ada enye bụ onye ndị otu ha enye ya the wrong person. Ọ bụrụ one of my prayer warriors ka e nyere the letter. And afọ ndị ahụ niile their correspondence dị n'ime ya. So somebody could be going in the name of a Christian not knowing the person is initiated in the occult. Some people are initiated in Mami Water cult. Where are you initiated? Are you initiated in Christ? Jidaka n'isi Nwachukwu. Maka ihe a na-eme gị amara m ihe bere gị n'isi. Holy Ghost perched on the head of Jesus and dwelled in him. Oke mmụọ nsọ bịa bee n'isi Jizọs nọrọ n'ime ya. Ọ gịnị bere n'isi nke gị? Ọ gịnị nọzi n'ime gị? Ọ bụ amoosu bere n'isi gị. O nwere ike ọ bụla enyi gị nwaanyị gị na ya na-adị na mma. Ị mara nke ọ nọ n'ime ya o mee gị initiate. O weta chewing-gum ọ tara onye kwe gị taa. Ma ụmụ ikorobịa onye ṅụfọ sịga onye nye nke ọzọ ọṅụ ntọpụ. Na ọbịa ga ukwe n'ihe o mere. Ọṅụ fọminal onye gị ficha ọnụ ị ṅụọ. Ị mara na akpara ya akpa. Once lipstick ahụ o si na kingdom ha weta metụrụ gị n'ọnụ. Ibido from nlọ bazie ọfụma. Bamie. O nwere ike bụrụ ebe a na-ekpe ekpere ị mara na onye dị otu ahụ batara. Ọ bụ na ọkụ ekpere adịrọ hot. Oche ezuro. Ndị otu ha nwere ike nọchie n'oche niile buru ụzọ bịa nọrọ. Onye ọzọ bịa sị sista bịa ka ya kuru gị. O kuru ene gị na laps. Ị ma mma mgbe o mere ihe o mere. Ị ma nwetakwa onwe gị ọzọ. So onye ọbụla n'ebe a ma ọ ga-ege ntị n'okwu a that was initiated in anything antichrist, anything anti-Marian, anything anti-ecclesia. Enu dubetere gị n'ihe ọbụla na-abụrụ otu nzukọ, ọ bụrụ otu Jizọs, ọ bụrụ otu mmụọ nsọ. Ọ bụ na ihe nzuzo ọ bụ naanị gị mma. Naanị gị mma ka unu si eme ya. Ka ị na-ege okwu a, ihe niile ha kere n'ime gị akara ha niile dị na ndụ gị fuo in the name of Jesus. The
baptism of Jesus nullifies any other negative baptism you might involve yourself in. Because he was baptized even prenatally before you were born. He was baptized for me and baptized for you. So any kingdom that is trying to initiate you is playing a pseudo job, is displaying a miraculous assignment that cannot stand and that will never hold. In the name of Jesus. Sacramental will nullify anything that is happening in this temple of God that is not from God. Any other initiation in God, previously or within now, or you are intending to get after this, the baptism of Jesus renders that invalid and illicit in Jesus' name. If there is any negative baptism you got elsewhere that is manipulating your life now, and you don't know what is happening in your destiny is warped and thwarted. You are no longer succeeding in what you do. Today, Jesus has received the baptism of favor for you. Flies will not perch on you.